Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 12. Mgbe Rehoboam guzobere alaeze ahụ ma mee ka o sie ike, ọ hapụrụ udo nke Jehova na Izrel niile ya na ha nọ. N'afọ nke 5 nke eze Rehoboam, Shishak eze Ijipt bịara imegide Jerusalem n'ihi na ha mehiere Jehova, ya na mmadụ 200 ụgbọ ịnyịnya na 300,000 na-agba ịnyịnya. Ndị ahụ bụkwa ndị na-amaghị aha ha. Ndị si Ijipt bịa soro ya, ya bụ ndị Lubim, ndị Shukpapand, ndị Etiopia, o wee were obodo ndị siri ike nke Luda wee bịa Jerusalem. Shimei onye amụma wee gakwuru Rehoboam na ndị isi nke Luda, nke zukọtara na Jerusalem n'ihi Shishak, wee sị ha, "Otu a ka Jehova kwuru, unu ahapụwo m, ya mere ahapụwo m unu n'aka Shishak." Ndị si Izrel na eze wedara onwe ha ala wee sị, "Jehova bụ onye ezi omume." Mgbe Jehova nụrụ na ha wedara onwe ha ala, okwu Jehova bịakwutere Shimei sị, "Ha ewedawo onwe ha n'ala, ya mere agaghị m ebibi ha, kama m ga-eme ka ha dị ụtọ n'oge na-adịghị anya. Iwe m agaghị abịakwasị Jerusalem site n'aka Shishak. Ha ga-abụ ndị ohu ha, ka ha wee mara ọrụ m na nke alaeze ụwa." Mgbe ahụ Shishak eze Ijipt bịara imegide Jerusalem, wee buru akụ dị n'ụlọ Jehova na akụ dị n'ụlọ eze, wee buru ọta ọlaedo nke Solomọn mere. Kama nke ahụ, eze Rehoboam mere ọta ọla kọpa ma nye ha n'aka ndị isi, ndị nche bụ ndị guzo n'ọnụ ụlọ eze. Mgbe eze banyere n'ụlọ Jehova, ndị nche bịara buru ha wee weghachi ha n'ime ụlọ eze, n'ihi na o wedara onwe ya ala, ọ jụghị ịgba ọbara. Iwe Jehova wee laa n'ihi ha niile. Ọbụna n'ime Luda ihe niile gara nke ọma. Eze Rehoboam wee sie ike na Jerusalem ma chịa. Rehoboam dị 1 afọ na 40 mgbe ọ malitere ịchị. Ọ chịrịkwara afọ 7 na Jerusalem, bụ obodo ahụ Jehova họrọ n'ime ebo niile nke Izrel ka o tinye aha ya n'ebe ahụ. Aha nne ya bụ Naama onye Amọn. O mere ihe ọjọọ n'ihi na o dozighị obi ya ihu Jehova. Ihe niile Rehoboam mere, nke mbụ na nke ikpeazụ, ọ bụghị n'akwụkwọ Shimei onye amụma na Edo onye ohu ka e dere n'akwụkwọ akụkọ ọmụmụ. Agha na-adịkwa n'etiti Rehoboam na Jeroboam mgbe niile. Rehoboam wee dinaa n'ụra ya na nna ya, o wee lie ya n'obodo David. Abija nwa ya wee chịa n'ọnọdụ ya.